I'm going to go and let me know. Hey, oh, one did not cause I am. I wear chiggy. Nature, Cabia. So, it's about going to go now. And when you know, we are not one can't go on. Mama. Ini apa mu? Za. Kena coklat nak apa? Za, bawa dia nak. Zoya nak apa? Zoya nak apa? Ni ada aku zin. Ada aku ada apa? Kena coklat nak apa? Ale he go hanga na no buna we inde me na apa ni? Ada kwa mi John, Ijo. Ijo go ho. Mba. Ijo ho. Mba. Asma ga mi Joma. Igiri Joma. On dia nyere me egwa. Ya na nka, asma nka digata. Oh, okay. Ebe yishi. On da yere na ego. Oh. Nye no buna we ni. Ndi abu. Ndi abu ezigbo mmadu. Azina. Abu ezigbo mmadu. Nwere no ego hanga, kimi ke ego hanga. Bigege. No ba somo. Mandi ni na bia. Okay, nga on ha bia nga. Oda ka ha so. Wuri kimi ke ego hote bigege. No kwa na ele ego buna we ntokosara nga na ele. Ndị agwa ezigbo mmadụ eziokwu m niile eme ihe mere ịma ụgbọala apụtara m n'ụkwụtụ ka m mkpachi dị ụgbọala ekwedị mkpachi m sị m aga m burụta ego na nke onye ndị na-emechi ụgbọala ego ha kpọrọ m aha ego maka ego ụda anyị nyere m nke mgbe ihe ọma ị ga-emere m ụda awụ m nwere ego ga-edu m nga ga-ezu ihe ọma ị ga-emere m ụda awụ m gịrị ị ga-akpọ m aga na nke ndị ahụ Hey, to make good issue to me. You're going to open now, any? Ala, no, ya. On on the Bere bank. Oh, we're going to have a channel. Hello. Kicking women on okay, on the Nan, born in Mechana. And that happened. No, and that allow. I get a make my gang out. Go, Madam Nako. Oh, Emoda Gambra, what time? A granga. Emanda, Argam. Mgbe ha chọrọ ịkụziri ọnụ ya chọrọ ịkụziri ọnụ ya gaghasị ndị mmadụ nka nke nga eji mkpọrọ ọnụ gawa na ụlọ oriri na nkwari akwa nsa ebe nke ọ ga-mezu ọnụọgụgụ onye na-akpọ ebe a mgbe ọ dị ha na-akpọ ebe a na-akpọ ebe a ndị amakwakuzi ihe wee kpọrọ anyị gaa ebe a na-enwe ihe a chiri igosi anyị na ha na-ekwu ya n'ọnụ na ya ma aghọta na mana ha gosi anyị na anyị ga-aghọta ya ọfụma ụda ka m mụtara o asa na-ekwe n'ọnụ emụdị ihe adịgo na-ekwe n'ọnụ nsori ka a na-eji ekwe ihe nsori a na-ekwe n'ọnụ a na-ekwe ihe nsori n'ọnụ ọ nsori ka eji nkọ aka ntị ụda nkọ aka ntị ụda ntị asọ nwuru nkọ aka ntị ụda ntị asọ nwuru echere mmeke na-aghọrị ọmmeke na-aghọrị echere na-aghọrị m ị ga-awụra soro ụmụ nwoke bawa n'ụlọ oriri na nkwari akwansa nọrọ nga ahụ akwansa bịa ka m chọọ m ukwu nwere ọrụgwọta ọrụ tupu gị pụwa maka ka ibiri ngodo ahụ otu ukwu m chago otu ibe saa ka ị na-aga nkọ ọnwụ ngịrị m che na ọnwụ ike ọgwụ o gwere m nghọta na onye mere ihe eji mọ ndị ha ma menye o ji mọ ndị ha ma maka ihe ọrụ otu iche mgbe ị pụrụ nga ọhịa eme ihe mere aga m eji mbe na ahụ ka ewu oke ihe m ga-eme n'ụlọ na gịrị ọ na-ekwu mana chere gwa m ihe m ga-eme ị ga Onye mago, onye wuru. Mrs. Kalos. Odikwa na mma. Nsogbu adịghị. Dị na mma. Ikwuru eziokwu maka Chineke. Kekwanụ nke na-agba ọsụsọ otu a? Ọ ka si agba, ọ ka ọsụsọ si agba m n'ahụ ma na anyị nwabụ ndị buru ibu ọ ka o si eme anyị. Ụdị mkpọtụ nọ ebe a sị ka m bịa maa ma ịdịkwa mma. Ọ bụrụ ebe a ka mkpọtụ nọ ose. Ikwuru eziokwu? Maka Chukwu ebe a ajụka ji. Kedu ihe na-eshi n'ime ebe a? M na-ehicha ụlọ a mgbe ọbụla. N'ụtụtụ a m na-ehicha ya, egburu m ọchịcha. Nkwu ọchịcha m gburu n'ime ebe a.
Nnabịa ka m nyere gị aka. Hey! Bananish. Quer para trás. Ogini, que o não logo. Onye na-alụ ọgụ mụ na nwunye m mba na chara ya ọgụ. Ihe na-egwu egwu ọnwa. Gị na onye na-egwu egwu ọnwa. Gị na onye? Ikwara kwanyere m ugwu. Kwanyere onwe ikuku. Eleke mgbe ọbụla apụta nnọọ apụtagoro n'ọha ị gị na-eme nnọọ ka gasị enwere ihe megịnị. Ele apụta n'ọha ị ga-akwanyere m ugwu. Ihe na-eme. O ịma ihe na-eme. Legodo m anya na-ekwu maka ugwu. Lele onye chọrọ ka akpọrọ ịkpara iwu. Ihe bụ na unu na-abụ amakwe mmadụ zuo ike n'ụna mgbe ọbụla kitikiti ọbụla na na-enyere mmadụ nsogbu na-anọgharị ọgụ ke ihe ọkwanụ ke ihe ọ enwere ọgụ anyị na-alụ onye nwere nsana anyị na-alụ ọgụ ele ejigiri otu ọnụ nke ọnụ kwesịrị ịnụ ele mgbe ọbụla ewere n'ọrụ ị ga-etinye n'ụka ya gbasara ụka di na nwaanyị ele ihe ma maka di na nwaanyị ka eme na mama ntinye ọnụ Adanne emecha ka ngwa gị ihe niile mere emecha ka ngwa gị ị ga-abata n'ime ihe ọbụla enwere ike itinye ọnụ ihe ọbụla enwere ike itinye ọnụ m ga-etinye ọnụ igwugwu ihe gbasara gị mgbe na kata mgbe mmadụ ama zuru n'ike n'ụna ka ihe ọ dị ga-etiri ọnwa m gakwa gachiri efe gị nke sara ha gachiri akwa ụgbọ mmiri gị nke sara ha ọmụ ọbụla na-etinye ọnụ nnụọ ya nganwụ ka ihe ọ ịnụọ ya ga-anwụ Pongo, Ezeamaku te. Ebere. Egina ni enyo bele choino. Egina. Zo tone ya basana. Fanga. Ema aga woti ihe. Agla ba oti ihe. Ana ewusara nyi iwe. Kekwani emme. Oti ihe a wongere. O maka ni onwunye m hụrụ n'anya. Ị na-ajụ ma wongere. Ị na-ajụ ma wongere. Ele otu mere ngịsha ma ọnụ ụlọ nke mgbe mara mgbara alụ. Iri taa gị chefuo ncheta ọmụmụ m. Gị chefuo na taa. Lee na gị. Ele ọdụ mmeki na emere gị. Ọgbọhụrụ gị n'anya ụda. Ọgbọhụrụ gị n'anya. Gawa gị jọ. ama m nọta ka ofiso m nwoke. Ịhụrụ ya? Echefu m. Ịhụrụ jee nkịtị. Nkịtị jee mụta na ọta ka mụrụ nke nwunye m ike ichefuo. Ihe ke ọwụ ngiri ihe ọwụ ngiri. Agwa m ewela ngwụla. Amewela ngwụla. Enwere m nnukwu onyinye m gotere gị maka ncheta ọmụmụ. Ọwa asị gị. Eziokwu. Ị gotere di m onyinye. Jee na ọwa asị gị. Kọgodi ihe ọ. Mgbe jee na nkịtị zala m ihe onyinye ya nwụ gị. Jee na-esi m kọọ. Kọgodi. Ịma amara m akọ. Jee na ịmara amara m akọ. Ele ka ị na-ahịa aka n'afọ agụrụ ka ngịrị. Nwa nwata nwoke. Adịrị m gị ime. Chere esi gịnị? Mba, N'idiri. Isi gịnị? N'idiri di m ime. Onye jiri gị. Aghọta. na-egwu egwuregwu ọ maka taa biko mba. Ị na-egwu egwuregwu. Egwu ka m na-egwu. Nkwa m onye nka. Si ebe ọ si pụta sị m na ọ dịrị di m ime. Na-asụkwa na ọ na-egwu egwu. Egwuregwu ka m na-egwu. Asụkwa m sa ma fime ka ọ na-aba n'ikuku. Biko. Site taa gaba n'iru. Achọọ m ụdị egwuregwu a n'ụlọ a. Ị na-anụ ya? Achọọ m ịnụ ya. Biko egwu ka m na-egwu. Ma ihe mere ka ahụ gị n'elu. Mba akwa bebi ọsọ wee egwuregwu bịa ka mara bịa ọsọ wee egwuregwu ka ọ dị ifeadị na ngada na-eme nwoke ọgbakọta tụfusie nọmba ọ ga-eme gị ugboro nne ya kwara n'ihe ewu isiokwu ya kwara n'ihe isiokwu na-eche
Kalos chikwere nwaya Kalos chikwere nwaya inano Negodi if you name nwaya Negodi Gini ya lu n'isi isi agba na magazi isi kiri ka isi ama ezigbo nwa gị ere mgbe ị sabara arụ nji mara gị unu go mmiri n'isi ya bịa fọsa nke iji ha wee hacha na akpalikwala m isi agbarigo na isi agbago pieces akpalikwala m kiri ibe mere ka ọlụ m ibe mere ka mma Maazị Kalos emele ka o si eme. Kedu ibe Maazị Kalos mekwara ọzọ? Kedu ibe o mere ọzọ? Maazị Kalos ataala ọkpụkpa n'ọrịa n'olu. Mba ebe ime emebi ime na ka m chee na Maazị Kalos bụzi nkịta ekuke. Ibe na-achọ ịgwa m na Maazị Kalos bụ nkịta ekuke. Gee ntị mara atụ inu ekworo gị aga n'ọnụ gị ncha so ọ gbara ụlọ ịtụkọ inu chachagharị. Kedu ibe mere? Uche. Maazị Kalos atụọla Jane. Makwa akpa nkata. Arụ ka inyo ka eze gị n'isi. Kire nke bụ na Maazị Kalos tụwa Jane. Kire kọrọ nke gị si na kire da kodiba. Ị ma na ikwu eziokwu na-afịa gị arụ. Sọọsọ eziokwu dị gị n'ọnụ ụtụtụ ọma. Kire ka isi wee nụ akụkọ amịrị jikọbịa. Ị na-ekwu ọ dịkịrị na-asị m. Akụkọ nyochara yọchasịta ya wụpụta ị na-asị m tekesịba dịka mụ na gị na-ekwu nwunye ya nọ n'ụlọ ọgwụ kịta ozugbo ọ nụrụ na Jane dị ime dịra Kalos ibe ị na-achọ ịgwa m bụ na nwunye Kalos anwụrụgo nwụbe mana ọ nọ n'ụlọ ọgwụ na-achọ ịnụ Kekisi n'ọka. Kere kisi n'ọba. Kekisi n'ụkwụ ya bụrụ ya ka dị na-akụ. Maazị Mekus. Yọpụta maazị m na tupu nkwu okwu m na-enyocha ya. Ị na-ajụzi m ka m si. Nsogbu adịrọ n'okwu ga-amaka. Mgbe okwu masara na ọ maka ụmụ mmadụ niile. Mana ibe menụ bụ na tupu ntinye okwu a n'ọrụ ma enyocha anya ọfụma. Anya nyochapụta ya gbara. Asịwo ori na ị na-ekwu eziokwu agaghị m ịchọpụta ebe eziokwu gasị. Kekisi enyochasị ya. Ngwa n'ụtọ ọzọ m esi nyocha abụrụ na m ejekwuru Kalos. Onwere ọzọ m na-agwa mmasị ya na-asịrị olugo mgbe a ga-ekwu ya n'iru na Chukwu Emeka sịrị o wee sị m wee sizie anya nwa bụ Maazị Kalos na ịsị na ọ sị iwe nụ na ọ tụba Jane ime Jane wee nwunye wee dazie n'ọnwụ osisizi amụ wee sizie anya ka eke o si wee tụbazie Jane ime ya ka m na-ejesi ya ọgbọ nke elu kama achọrọ ị na-apụ ala ijesie esi na nsịrị n'anya ka m gwa gị mụ na ga-afụbe kemgbe izu ụka gara aga mụ na ga-afụbe nagide igochala ndụ gị taa si ebe ahụ n'isi ịwụrụ ga-ede ele a ga-ere shi na-akọsa akụkọ na-akọ nwere na This one akili money Jane inside my akili money ọkọ mi gan ga efu K4 anu me je ga bu ga na be na bebe m na K4 kefe men aro de kwa fu adị m ọfụma na kefe men ya o yara maro yara abụrụ asọ ma ọ bụ na-agba agbọ ịmaga ụmụ ihe ndị a Uche arụ dị m K4 kefe na nenu m K4 what ị na-achịkwa m na idiri ime ndị ezigbo onye ala fat isi adịrọghị mma ụdị akọbi fa kwe gwa gị na ndị ime okwu ka anyị na-ekwu maka ekwu m esi na idiri ime mana emekasị m mba n'ịdị ime na Oga Kalos jikwa tụba gị ime ijikwa wee na ife n'i ga-amụ ejima isi Emeka aga m na ịma adịghị ime Emeka kebe Emeka nọ kịta ọ ya nọ n'ubi na-achọkwa asị ọzọ ya sị na ya bụ nwaanyị asị Emeka nọ ke m na-eje ebe Emeka kịta ka mmalụ ife o ji wele aka matụ jonjoloko na redio m na-eje ebe Emeka kịta
ife ime kata men wa bi me bi odi mam na emeka mara zo ngoru ka ina akọ edi akọ edi ina akọ mgbuja be emeka efe na ebe emezi chiri azụ nroko odo ke no even jinji si kote no na ma kwa ile munga na ko gudu akọ na akita akọ ba no fife ai ke ile mji This one na carry money. ke ka ga di nwoke dị ka gị si webu uja aka na akpari n'obodo ọ wụ ide gị ime chere ka onye gwara gị na m dị ime ọ na-arụ na nrọ ka onye gwara gị na nrọ na m dị ime maka na achọrọ m ijebe onye ahụ jema ụdị akọ bụ ya onye mmụọ ozi ala kpọ Gabriel mmụọ ozi Gabriel enwe gwacha gị na nrọ ịpụta n'ife chọọ mụ ka ị ma na ihe agwara gị na nrọ eziokwu ka asị iburu afa m na-akpagharị ọ dị mma ịmaghị na ndị mmụọ ozi a na-atụ asị ndị mmụọ ozi gwara m ya nkwerezie nọ ihe mere ọkwa si uche ka m gwara m si uche ya gwazila gị amaghị m ka o si bịa gwa gị ihe a gị na uche mere ka a na-akpọ ịkọtọsị afa mmadụ adị m edekọrọ ya maazị maka na obere egwuregwu a na ebutere iwerezi ya na-aga ebe dị elu ka ị ga-agbaziri maazị m na-agwa maazị ka ọ kpọrọ gị n'uche gaa n'ụlọ ikpe ụlọ ikpe ee n'ụlọ ikpe orubo otu ahụ kekwana mgbe ọ gara ezigbo n'otu ụlọ agbụ ihe Kaniman die, Kaniman bury him. Sessamana die, Sessamana bury him. Sessamana bury him. Why your man die, why your man bury him? Maka gịnị gwanụ? Kama m dị ime maka na-achị nara m di m. Mama ihe na-eme n'ụlọ. Nwanne m anyị. Biko jidekwa ọnụ gị. Akpọkwala m aha ịgwakwa ka m cheta ihe m chefuru. Jidekwa ọnụ gị. Okwe na ya ị ga-agarịla ka enyocha gị ọfụma ka ama ihe na-eme gị. Ọ ga-eme ha. Leonard, anọ m n'ime na olu na olu ike. So ngịrị na-eme. Ọ nwunye gị na m ga-aga ụlọ ọgwụ ka elee m ule ka ọ hụ. Na ị mere ngịrị kwanụ? Na m dị ime. Na ị dị ime? Ị dị n'ime? Jụkwa ya. Nwunye m. Ka onye kpọrọ gị n'okwu a? Eme ka m si kpọta aha gị si gị pụta n'okwu a. Biko pụọ ebe a. Ọ nkata ụmụ nwaanyị ka anyị na-akpa. Ọ gịnị ekwu omume maka enwere ụdị ga-esi anọ n'ụlọ m n'ihu ụlọ m egwu ala ili esi m eti ile ọnụ. Amama olili na-egwu ọmịki na-egwuri ya. Ili nke ahụ. Ọkụ onye. Si ebe a pụọ biko ka anyị na-akpa ihe anyị na-akpa. Ọgọ m nwaanyị biko kwuo tinyere m ọnụ n'okwu sorokwa m bụ ụbọ. Ọnwụ gịnị ya ka a ga-asị na enwere. Achọghị m ịma ihe unu na-akọ ebe a nke ahụ gbasadị m. Ọkwe na anụ ya ọ bụ na ị ga-eme ihe m chọrọ ị ga-esi n'ụlọ apụọ. Gị na-achụkwa m ịṅụrụ gbaa n'ime nke bụ maka gịnị agwago m gị ihe ị ga-eji eme ya ị ka na-achụkwa m maka gịnị ụgbọ aka ị bịara ọsị gịnị ka ị na-ajụrụ ya mba ọkwa n'okwu ntabi ire bịa cherekwa bịa Jane isi ngịrị iwu onye ara ị ga-aga ile ngịrị ijikwa ahụ Jane ụgbọ na-achịla onye na-anapụta bịa Jane na ife nke kwara ike ezigbo m ike wo ihe nke agha sachachazala ezinụlọ Kalos. Kedu ebe kasịrị Jane n'obi o ji eme ife dị otu a? Ị ka na-ekwuzi mmadụ nọ isi ụmụ nwaanyị na-epe mpe n'agbanyeghị na ọ bụ ha ncha o. Mana ịmagoro na ya bụ nwa a na-akpọ Jane o kwesịrị ịma na o nweghị ihe ọzọ ọ na-arụ na-abụghị nwa nje ozi ka ọ bụ n'ụlọ ahụ. Naanị nwa nje ozi ka ọ bụ. Ọ bụ ịmaghị na akụ nwatakịrị na-agba na ọgwụ okenye na-akwadobe ya. Ọ Kalos kpatara ihe niile na-eme n'ezinụlọ ya. Mana kezi ka ọ ga-esi nye m ụdị dị otu a? Ọ ga-abụ n'ebe nwunye ya na-amụtara ya nwa kwere maka ya na-agbagharịsị. Mana chekwara onye ameziri na ebe ọ bụla ọ fụrụ o tinye ihe ebe ọ bụla ọ fụrụ mepee ọsụbanye. Ị na-akwụsị
mana amaghị ka o si na-agba kpụrụkpụrụ ka nwunye ya sikwa na-agba nke ya. Amabụ ma ihe a na-eme. Ee, ọ ya mere ha eji chọrọ ịkpọrọ ya gaa nyochaa ya ahụ mara ma ọ dị ime. A ga-eji ụmụ ahụ jere ma ọ dị ime. Ọgwụgwọ onye ọbụla bụ ụzọ kpọọ ndị uwe ojii bụ ya nwa na-abịa eje ruo n'ụlọ ikpe ọgbegbu. E nwere ike ọ bụrụ na eje mee ya bụ nyocha achọpụta na ọ dịrị ime. Kedu ife ga-emezi mgbe ahụ? Ya bụ na nwunye ya nwụọla. Kalos ga-eme nwunye ya eme ọ ga-eme ya gere ntị ka m gwa gị, Kalos na nwunye hụrụ onwe ha n'anya. O nweghị ihe ga-emenụ ọkwa ndị mma na-akọrọ ya. Nwa m ji eme ọnụ elekere ehifucha anya mmiri na-ehifucha anya mmiri dị oke ọnụ. Ịmakwa ihe ị na-eme, ịma ihe ị na-eme ọgwa maka na amụtabeghị m nwa onye mere iji akpazi m agwa dị ọjọọ. Ya ele udo karịa ihe asị na-egwuregwu mgbe ụfọdụ ka ị na-egwu elego maka na ịmụtabeghị nwa ịmụta m si hụ n'anya ịhụnanya mụrụ nke ị nọ ma nga ọha ịhụnanya mụrụ nke ị na agụwa ya agụwa ahụ agụta ị na-esi alụ ma agbọọ n'ihe ụrụ iburugule bịa eleke m na-esogharị ụmụ nwaanyị niile m eleke isi eme obodo ya ga-asọ nna m bụ onye ọjọọ ikwu onye ọjọọ ahụ m onye ọjọọ anyị abụghị ndị ọjọọ nwere eke ibe mma nke gị ka njọ nke m ka njọ ọkwa jen dịrị gị ime ọwụka jen ka anyị na-ekwu ahụ ụda ọwa akọ jen ka anyị na-aga akwụsị jen ya ga-eme nchọpụta mara ma ọ dị ime ma ọ dị ime ajụrụ m ajị akwasị nga enwa jen ya ga igwe na-ebute ahụ ụka jen ọgwa maka ihe ndị a mere iji chọọ ịkpọga m n'ụlọ nsọ ka anyị gbaa akwụkwọ ọgwa maka ihe ndị a ọgwa ka ekwe egurudo ahụ ụgha ịghala ụgha maka ana m akwadogo nkwado m na gị ga-agba akwụkwọ n'ụlọ nsọ tupu gị bụrụ ka m akwakwa iko na akwado iko bịa ezigbote onye achị gị wụ ịma ihe na-eme ọkwa ịhụrụ gị ịma ihe na-eme Chineke ga-akpọ gị ọkụ ịyahụ ya ọkụ Chineke agbụrụ Chineke nwe ọdụ ọkụ Chineke bụrụla ọkụ ka ọ nwere mkpụgbụ ndị ọjọọ ịghọtara Chineke onye fụrụ ụlọ Chineke ụda ahụ ngọzi nwa ọrụ ọkụ nọ nga ahụ gee ntị nwunye ọma m agala akpọtụ Chineke lee anya ịhụ arụmarụ m na-atụ maka agbamakwụkwọ m na nne ọtụ m si ahazi akwụkwọ m na nne ọ ga-awụ elelebe ji ọrụ ọ ga-awụ ihe nwa akpacha ọtọ ọha na eze agbakọ na-asị ihe ka nwoke ka m nụrụ gị ihe tatụsi na-emegharị ọnụ Thomas ọrụ apụ ya ọgwụ emeghị n'anya nhụ ya mkwete ahụ n'anya ọrụ ụka ọgwụ emeghị n'anya nwunye Kalos ọgwụ emeghị n'anya ego ole ịchọghị ịma ebe ị na-aga ana m ajụ gị ego ole gịsị m ịchọghị ịma ịchọrọ ime ebe ị na-aga ngwa na nsogbu anọdụ emenya gbuo na agba m ebe ị ga Oga Kalos onye mago onye wuru achụaga ebe eliaga ebe Kalos tinye mma n'ọbọ n'oge ebutekwara gị okwu tinye mma n'ọbọ n'oge ebutekwara gị okwu ị na-anụwe ọkwa ị na-anụwe Oga Kalos, this is very serious, very precarious. If I did not get a name, okay. Oh my God, I'm about to say number. Oh my God, okay, make you more on there. Kiwe mutanife. Oga Kalos, I get your lega kwa. Oga Kalos, go be where Kalos chikwere nwaya makankodo
Kalos chipere mwaye inano Negodi if you name mwaye Negodi if you name mwaye Onye sindara Kalos chipere onye sindara Ndemado Inano come with the ligama Aquinano come with the ligama Inano Bang batom Oga Kalos Onye mago Onye uru Achuageba Eliageba Kalos sitting in manobo I sing it in manobo Inano